Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emerụ unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ndị Igbo kwuru okwu si na ọ na-abụ ama atụ ike dịka ọ dị n'olu, mana ọ bụ ewefe aka n'azụ emetụ ya aka. Ụbọchị ndị ụmụnka gwara ndị ala ukwu na ha ga-abịa ịkpọrọ nwa ha bụ Ọhahụrụ awụchiela. Tupu chi na-efo nke ọma ụbọchị ahụ, ụmụ nwoke niile nọ n'ala ukwu amachiela na nke eze ha bụ Eze Ụzọmezie wee chere ndị ụmụnka. Ụbọchị ahụ bụ ụbọchị afọ ala ukwu. Ọ dịghị onye ahụrụ na ya bụ ahịa. Ndị ala ukwu niile adịghị onye egwu kwere gaa ahịa, maka ọ bụ ihe dịrị ọkụkọ mma ọ tụchaba onwe ya. Ndị mmadụ si ebe dị iche iche abịa ahịa n'afọ ala ukwu bata, jụọ ihe kpatara afọ jiri tọgbọrọ chakoo. Akọchala ha were ọsọ na ịtụ egwu laghachikwa be ha. Ka ihe mere ọkụkọ ghara ime ọkwa, ha na-agwa ndị nke ha na-ezu n'ụzọ bụ ngwa ahịa aga ihe ha nụrụ. Ndị ahụ atụgharịa soro ha lawa, n'ihi na ọ bụ naanị osisi ka a na-agwa na a ga-egbu ya ọkwụrụ ebe ọkwụ. Ahịa afọ ụbọchị ahụ dị ka ebe a na-eli ozu, ebe niile dala ji. Nwantịntị oge n'ụtụtụ ahụ, ndị ụmụnka mmadụ 9 tụnyere ude nkwọ mezuru ha dimkpa 10, Nze Ihe Egbu zitere zọchie na nke Eze Ụzọmezie. Ha niile kọcha egbe, tụrụchaa mma n'ukwu ha na mma ha n'otu n'otu. Ozugbo ha batara, ha hụrụ ụmụ nwoke ndị ala ukwu ka ha wụsara na nke eze mbara ezi Eze Ụzọmezie were na-eche ha ka ha bịa, mana egwu ọbụla atụghị ha, n'ihi na ha maara na onye ọbụla na-achọ nke ya anaghị eme ajọ ihe. Ọ bụ naanị ugboro 2 ka ekwe na-akpọ dike. Ọ kpọọ ya na ndụ, ọ kpọọ ya n'ọnwụ, n'ihi na ọ bụrụ na isi nwoke adaghị n'ala, okoro n'elu. Ha batara nọdụ ala were anya na-agwa onwe ha okwu, n'ihi na ha amaghị uche ndị ha ji n'ala. Eze Ụzọmezie na ndị ala ukwu nabatara ha nke ọma, mana dimkpa 10 ahụ kere ezigbo nkwụcha, n'ihi na nkwụcha abụghị ụjọ. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Ndewo, ka o mesịa.